Oh, yes. Happy Sunday, everybody. Happy Sunday. Kuka kama na agile na chono de ro ka mo abo. Say happy Sunday na ai. Na ho no happy Sunday. Namulo. Ngonye de ga ho nga. Yes, I work at Enyimba City again. We've been here for some days now. Some days, okay. We just arrived, yes. We just arrived in Enyimba now. It's going to happen, like I said before, at Graceland Amusement Park. Bring forth your children. Brought forth your children. And then, but forth your children. I won't know more than I had the band. Sorry. But I have you can have very more women get 100 can Ndana Kumash and Nika Kandara wash. The best clothes they have. Dress them and bring them to Graceland. Kindly, I am going to have to do Nyawo match. Machi. I want us to wait to Magala to put a billion. Give Mama go machine a men. Otomogo. Upon me, then I have BP Drogonima too high. Ton home, I should give a monarch church. I buhang I would therapy. Okay, therapist is Macaria Bosch. So we can wake Lanium Bane check home on Bakota. Kaibia, they say I lay in one. I let you know. Chifimo in Aba. Chifimo life in Aba, Graceland Amusement Park. Yes. You're cordially invited. Cordially. Who notation say cordially? How Cordelia invited? Okay, you are Cordelia invited. So please, we are waiting for you in our Cordelia invited. In our area. Okay. So please, I need to one bentana. You need la malite. Onye be late. Asokola so here. Bia won e choro umogo nwo tan na ehemi shike. Gi dai kpo ha. Ha na akpo kpokpokpo. Pota umogo. Akpo ha ebe na ga akpo ha no were akpo ha na aba. Yes. Oso akpo lo onye. Engono kai. Yes, Graceland Amusement Park. Ever on today. Very soon we'll come back to life again so that you will see everything happening. At next time I say but I want you to come for today's event. Yes, all that come on neighbor attack. I can be here now toto. And we can read it here. The man who boy. I say Batala Church. I say we will have for that will share here. We should not to avoid the young around and it's so much. Empty. Thank you. We're waiting for you. Graceland. Remember, Graceland. Ibagote Hana. Webe Park. In fact, you Graceland Amusement Park. Bring your children there so that we can have fun. Thank you very much. Ha chika ho shishi anuzo. Bye. Eko te se mi a. Ta ka ndo cha na ise. Wee! Wow. Eko my sister. I got spoken na fuma. Na fuma ka ga afuma ka me ehie Iba ngwa ndo nwura anwa akpụsachele ha ebe niile. Ihe nwere ike ikpogo na olese wo maka n'ime nje abali ba. Buzo wego na ụmụ mami wọta. Na abalị ha alụ onwe. Gị bụ okiri. Diwe ya wụ na akpọdo ga akpọ ebe ịmara na ebe akpụrụ m na. Na ala dị mma. Na machari ngwa otu aka nguzo. Machi. Ma gị nọ n'ebe cemetery ya, cemetery ndị ala dị mma. Azia, gwa ka eguzoro. Awa abojam. Maka asubo sokpose ya na issue eke local government. Anyị gara ebe ahụ lele the allocation. Ndị ara aka nke ụmụ okorobịa ndị ara gbacha ọtọ. Ogologo ihe na-efejego oke. Saa na ha achịkwa akpụsa ma gị n'ụzọ. Ya na rap repu. Ha were repu sije ya oyi. Awa akpọ ya ga-ebu ụzọ akpọ. Nkada ya. Ma akpọ m sokpo poko ya sa akpọtara ya ngam. Ọwara na agba.
akwa m bidoro malite akwa m ha bịa ịnọ na m akwa imagine ọwụrụ nga ịgba nkịtị ọbịagbukwa onwe m n'akwa ndị mbụ bere akwa bekwa akwa nụ nonsense ndị Nigeria police Ọkụ